ụmụnne m dị Igbo olu m ekele ụnụ ncha ọwụ nwanne ụnụ nwoke Reggae Messiah nwa ndị ụmụndụgba abịara m inye ụnụ ndụmọdụ ka onye ọbụla jisie ike na-asụ asụsụ Igbo ebe ọbụla ọ nọ ọsọkwa gị nọrọ obodo oyibo ọsọkwa gị nọrọ ala Igbo ebe ọbụla ị nọ gị mụta nwa sụwụrụ aha Igbo gị hụ onye Igbo sụwụrụ aha Igbo biko na bikozienụ n'ọnụ ụmụnne m ebe ọbụla ụmụ Igbo nọ ka anyị jisie ike n'ihu na omenala na asụsụ Igbo na-aga n'iru. Chief Sir Jesse Ajoku the pere nkwu the second of Ihiagwa ọkwa nga esi m timere nga egwu a olu m ekele gị o onye jizi na mbekee mebi asụsụ anyị o onye jizi na mbekee asụ ọgbara Igbo gharị onye jụrụ ajụjụ n'olu Igbo kama ọ ga-aza gị n'Igbo ya sụba mbekee mbekee kelonu na-asụ ọ na-ewe m iwe mbekee kelonu na-asụ ọ na-arụ m afọ ewo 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 ụmụ Igbo ewerela asụsụ mbekee mebi asụsụ anyị Chief Nnadozie Ọlụmba nwata welite akụ nke ndị okporo ọlụ aka ji ugo na Dublin odogwu nwoke ihe ọma na-adị mma onye nkwado nke Reggae Messiah dede olu m ekele gị o o nwere otu ụbọchị mụ na ugo egbe mụọ anyị nọ n'ime ụlọ akpaga nkata agagharịga igwe m wee bee ya bụrụ Sir Jesse ọsị m mụ bute nkwa bịa tiere ya egwu ụbọchị akara aka wee ruo mgbarajeme rute n'isi kọtin makụtu nkwa komkom ọra bịara ije ha ekuli ọtọ na-akụrụ m aka ndị niile ụmụ Igbo ji aba ha ncha pụtasịa Chief Barrister Chidi ụzọ ukwu Mbamonyukwu Chambers ya bụrụ ụzọ gbara bịama ezigbo mejem ọnụ eze Emeka Ezeani ezigbo Violent ya buru nke ya n'isi eze Chọk esochie ya azụ na-eti egwu ha na-abụ ego ya na-adị m mma Chief Jude Onyeagọ ọnwa n'Ihiagwa ọkwa isekwa na ndị mere mma n'ụbọchị ahụ Chief Kenneth Njemanzi Chairman Ihiagwa UK na Ireland Dede Krisi Chime ekuli ọtọ ya lori akụ ya Chika nwa mama o Asamma nwanyị esochie ya azụ eburu akụ ha bịama eburu akụ gbara bịama ha na-agba egwu ha na-efe ego ya na-atọ m ụtọ Chief Emeka William afụrụ m gị o gị na lọlọ gị o unu soro bịa o Chief Ikohezeni ya eburu nke ya n'isi ya na-akụ m ya n'isi ya na-akụ n'azụ o oyi kudo ya na-atọ m ụtọ mgbe eweli anya m elu mgbe hụnụ Chief Sir Albert Odemena Ebubedike Kendebise Ihunna ya na nwanne m lọlọ di na ha ebido igba egwu ha na-agba agba ha na-agba ego ya na-atọ m ụtọ Pastor Dedus Onwumere Teselum Deli ego odogwu nwoke si ụmụaka Imo steeti were pụta dede m olu m ekele gị o biko kelekwere m nwanne m nwaanyị Mrs. Ifeoma Onwumere ana m etunwe evangelist onye ozi ọma Chukwu ife ka ife nwanne m ị ga-adị Chief Chinedum ọha ekele ihe m odogwu nwoke si Ihitobọma Imo steeti wee pụta onye nkwado nke Reggae Messiah olekwana maka nwanne m nwaanyị ezi ada Mrs. Uche ọha ekele ihe m nwaanyị oluọma Chukwu jiri ezigbo omume wee chọọ mma Chief Pascal Ikwu aka ji akụ nke mbụ n'aka Kingdom nwanne olu m ekele gị o Maazị Ebuka Nwangoma ama m na ahụrụ gị n'ụbọchị ahụ isokwa na ndị mere m mma
Oriakụ Emuli alụsị igwe ekele gị n'egwu agụcha ma ati aha gị onye iro gụrụ ya o ahụrụ m gị n'ụbọchị ahụ ka isi efe m ego keshi buru ego n'ụkpa na-abọ m ya ka anyị sụba asụsụ Igbo dị ụtọ ụmụnne m sụba asụsụ Igbo ebe ọ bụla ị gara asị gị sụwa asụsụ Igbo ọ dị m ike egwu sụba asụsụ Igbo anyị wee anyị mma